kwa mmadụ n'ọkwụma onye mee nke ọma ebunye ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka ndị nwakọ kịta wee kenye Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye magije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye magije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọnda mba gị ndị oche eri anyị fọnda mba gị fọdịa sitala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ webekwa chọọchị fa okpuru ụka adakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo aka bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite abịakwa n'ụbọchị tata n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba ọnya ka anyị ji bịa maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia afọ mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite afọ nji wee chi ọzọ echiri m ọzọ Eze-Ana abịakwa n'ụbọchị tata abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu a sị na chi tata bụ orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Ihe anyị ji bịa tata bụ a unique lecture nkọwa why do we make images? Kedu uru imeji bara na spirituality? Are we worshiping those images? Yes. Ịma na ajụjụ a bụ ajụjụ a na-ada achụba. Gee ntị ma gee ntị nke ọma. Bandage must fall today. Iwe wike nghọta maka what you don't know is already a mystery to you and not to all. Before ngaba n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th. Ndị na-esonye na ya bụ aja amarụgo ka esi eme ya mana maka gị bụ onye ọfụ ihe anyị need from you in order to join the ball, there are 3 prayer requests. You make donation token to the account number. You chat them na WhatsApp. Can what other details I need from you? My WhatsApp number is 0805-7837672. I repeat 0805-7837672. Then, because I say, ọ bụrụ na you so na children of the temple, ndị kụrụ mbamba na temple. Then chat yam na WhatsApp. N'ọnwa ka mma amadobe ọkwa
chat ya m na WhatsApp ka enwee ike tinye afa gị na group WhatsApp group anyị chọrọ create for that ka ọ na-adị easy maka information. Echefuna na anyị na-eri annual festival na temple n'ọnwa September 16th. Ọ na ya September 16th ka Eze-Ana Ugochi ga-erikwu ji. Ọ nnukwu mmemme ka ọ bụ na temple to all the children of the temple. Then ọ nnukwu mmemme ya bụ mmemme ahụ maka ndị agha abịa wuru anyị ga-eshi okwu ya live. Yes, ọtụtụ ndị egwu dị iche iche, egwu ọdịnala dị iche iche ga-anọkwa ya live. Chinasa Igbo ga-anọkwa ya live. And the one egwu ọfụ composed for the temple. Yes, I get release but ya bụ egwu that day. Then man that one enwere ndị ọzọkwa ndị mama akpọsịwa afa now. And ọ kwesịrị ezi nso a ga-eme ka mata maka ya. Then all the mmemme ifubara before. Yes. So nke this year 2023 pụrụ iche. Then nke ọzọ na-achị kọwazi ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị na-arụ na radio television stations and they chọrọ show our movies through life stories. Our Nollywood movies are very unique. Pụrụ ihe ị nwere ike ịfụ ebe ọzọ. Then ị chat ya m na WhatsApp ka anyị kpaa maka ya. Nke ọzọ ọ bụrụ na ị chọrọ watch our Nollywood movies, I want to this Saturday I gave you another back-to-back epic movies. Then na my YouTube channel ML Maka Movies, watching of movies. Ugochi to movie productions. Then I can watch here. Then I can see any rule and Kusita or my Togonogo, Manama get straight to the point. Man again, in comma. Ihe anyị ji bịa n'ụbọchị taata mana ofe ihe ị ga-eme wee nenecha vidiyo metụ aka na share button ka ikwu gị na ibe gị si na nkụzi dị etu a wee nwere onwe maka na ọ bụrụ na eburu ụzọ the breath mmadụ from the mind and then the head will not comprehend. You must liberate first somebody from the mind, then the head will be able to comprehend. Only how we can wear the right understanding. Then the frontal brain will be able to assimilate it. The mind will assimilate it too. Then when we can wear the real understanding of how things work. Now, Gentin, on what it is well human mind. On what it is well human mind. And when you get a benefit, but then with so many formats, mmadụ nwere ike isi wee kpee ekpere n'ụdị dị iche iche. Example, mgbe anyị ka na-etolite dịka ndị na-amụ ihe gbasara how to develop the spiritual mind. A gwara anyị that time na ọ bụrụ na ị na-ekpe ekpere gị nwuchie anya gị. Ihe ejisi gị nwuchie anya bụ etu esi akọwala onye ka na-ebido ihe. Ihe ejisi nwuchie anya bụ ka ị wee nwee ike to avoid distractions. Maka na etu esi wee lụ mmadụ, etu esi wee waya mmadụ, o nwere ihe ị nwere ike ịfụ na at that time with anya gị o butere distraction na n'obi gị na ị nwere ike ịchịkọta nke ọma. So to avoid it, now ị kwesịrị ime gịnị? Ị avoid the distraction wee sị gị nwuchie anya maka na ama na at that point in time in your spiritual development, they cannot kindergarten, they can an infant. So at that level, a mature to the level, no gafiaho, it is strategy. For that reason, then when we are growing up, every time I know that brokers, Maka brokers, they so jetty of ma. So jetty of ma. Mere the one won't do well mgbanwa but anyị na-eje shifting prayer congress ya bụ nke a na-ebu na center ọbụla na-ebu altar abịa altar na mgba na Ọnịcha enweghị ike adọkịta sị na na-aga ekpere na center 33 eji nwenarịsịrị ike wee sị na ndị niile nọ ndị maybe let's say Okpoko zone no niile agbakọ na center 33 beji nwere siri ike ọrụ ogbe ahụ ndị center niile eju
emechakwa ihe niile a agbasakwa senta ọmụ na-eburukwa dị ọta begide na akwa ịghọtara ya. So mgbe ahụ anyị so na ndị bie n'isi eso na ndị so maka ụmụ instrumenti and so wee sokwa mgbakwa tinyere ọgwụ back then na Nnewi mọfọ senta ndị na-eme kọtro. Yes, so ihe na-achọ ịkọwara gị wee mgbe ahụ anyị na-esetikwa ọta, mana achọrọ m ịkọwara gị ihe ọta mean. Yes, altar simple means ebe a dọrọ mmụọ, okwu mmụọ, ma ọ bụ ebe a ankọrọ the spirit site n'ikwubi okwu dị iche iche. Example, ọ bụrụ na ịnọgo ebe maybe ka chọọ ka m nwere ihe ịma wee na-amara gị atụ, mana ọ bụrụ na m ejiri ihe ịma wee na-amara gị atụ, ihe m na-akọ anyị ma na-aghọta ya. Ọ bụrụ na ịnọgo ebe maybe a Catholic bishop na-edediketi na-akọ sekreti cathedral ma ọ na-akọ sekreti ụlọ ụka, ị ga-afụ n'okwu ka o kwubiri okwu ahụ ka o kwubiri wee ankọ wee kwubi okwu a na-ekwu from ancient time. Even ma Solomon ha ji wee consecrate temple wee yọọ n'aha Chukwu okike, wee yọọ ebe ọ bụla onye si na wee bịa na adabụ that consecrated place, let the person prayer be answered. Okwu ọnụ. Then ihe ọ na-achọ ime ihe ahụ to install power, to install power. Ọ ihe ọ chọrọ ime. Ana m achọ ịkọwara gị na all the spiritual methods are interlinked. They are like the same. Ma ọ bụrụ na ị na-analyze bịa, that is faith by faith, ma ọ bụ analyze bịa by etu ndị si eme, the meaning behind that act. For example now, ọ bụrụ na ị weta etu ụmụnne anyị ndị na-akpụ isi n'ala, ọ bụrụ na ha mee agwaghị reason ha ga-eme some of their spiritual stuff, then you read the meaning nọ na ya, then ị bịakwa na some Christian faith, let's say the Romans, Catholics, analyze ya ihe niile ha na-eme na etu esi eme and the meaning behind it, if not the same thing. Etu a ka ọ dịkwa other spiritual bodies, understand? So ha dị many. Now ọ bụ analyze ya na etu ha si eme, enwere ka asị na onye abụ grand master, ma onye abụ spiritual head, ma ọ bụ na onye abụ the whatever, na onye a na-represent the apostle or whatever religion ọsọ ya bụrụgoro n'ọgbọrọ ya East Orthodox Church, nke na-enwe onye a na-akpọ Patriarch is the name ha na-akpọ ya Pope. Then the Roman Church na-akpọ ga Pope, mana they are meaning the same thing. The Patriarch means nnakwa, then the Roman Church ọkara ga Pope means nnakwa. Ịghọtara ya? So mana ihe na-achịkọwala gị bụ na those installation of those altars are similar. Simple means ebe a dọtụrụ mmụọ. Simple means ebe e mere anchor house, ebe a anchor the strength, the power. You know, so religion dị iche na-akpọ nke, o nwere ndị na-akpọ nke anchor. Yatago? Enwere ndị na-akpọ nke so many things. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na ihe niile abụ the same. Yatago? O nwere ndị ya bụ ha na-ebuild their altar. Then n'ebe ahụ ebuild that altar, a mere provision for the light. Can a reflection of the light in the altar? Ihe a na-achọ ime ihe abụ to draw the strength of the light to that altar. It's anchorage of the light. In ọdịnala Igbo anyị na-akpọ ya ịdọ anyanwụ na eze elu. Ije na ebe ọ bụla ezigbo dibịa nọ, ezigbo dibịa ọbụla nọ bụ dibịa ọdịnala. Adị m ekwu maka dibịa ndị ike mbụta, adị m ekwu maka dibịa ọdịnala. Ị ga-afụ na o nwere ebe a dọlụ anyanwụ na eze na ọ ga-enwerịrị ya. Ka nkọwara ihe eji mata anyanwụ na eze elu. Anyanwụ na eze elu bụ ihe ọ na-awụ ịbịa na be dibịa, ifu ihe dịka enwere ihe dịka flag, enwere ike ifu ihe dịka miro ya, then fụkwa ihe dịka ọkụ ma ọ bụ ite,
agbanyere mmiri. Ịghọtara ya? So ihe ya ghọta. Then ihe na-achịkọwala gị bụ na the anchorage of the sun, they are making use of the power in the sun. All you mean. Now, ihe batalụ images a na-enwe achọ ka akụwa the right meaning. Ọ bụrụ na iwu onye niile enwe the wrong concept ka e kwụsị ya. Now, ọ na-abụ adọtuo mmụọ enwe ebe enwere anchorage, onwe ndị na-abụ ha adọtuo the anchor, the power in the altar. Enwe ihe dịka chalice. Enwe ihe dịka chalice. Enwe ike enwe ihe dịka chalice. Enwe ike enwe ihe dịka mmiri n'ime ya. Ịghọtara ya? Maka na the power of the sun and the water radiates, because that power of the power kind of evaporates. Ma ọ bụrụ na the anyanwụ chadie, onye batara n'ebe ọ bụ na ana Igbo dọlụ, ezigbo dibịa dọlụ anyanwụ na-eze enu. Efu arụdọ a na anyanwụ na-eze enu, anyị ga-afụ n'okpuru that ebe ahụ, that pole standing, na ị ga-afụ ihe dịka ite mmiri dị ya, maka na anyanwụ na mmiri, because of ka we establish continuous movement in creation. Ịghọtara ya? Ọ pụọ ka a na-radiate that thing. Ọ dịka asị na enwe evaporation, mmiri a na-adọrọ mmiri. Ị na-anya ọ bụrụ ije dịka microscope n'anya ifu na-enwe movement. Then nke anwa ga ihe anyị ji enwe those images bụ to control the spirit of man. To control the spirit of man. Etu esi wee waya obi mmadụ na mmụọ mmadụ and human mind. That image edewere ebe anwa bụ ka enwee focus. Ka enwee focus. Ịghọtara ya? Ka enwee focus. That does not mean na ewepụgoro ọ bụ ghara na-emekwa installation of the power in that particular altar. Even if you remove that image, that does not mean that the spirit nkọrọ ebe ahụ anọrọsi. Ịghọtara ya? Ọ bụrụ na o nwere ụfọdụ ebe enwere okpukpere dị iche iche, ebe enwere altar, ebe a dọrọ altar, ụfọdụ nwere ike because of security challenges na some certain area, ọ bụrụ na the leadership of that okpukpere filuo na ebe a ha dọrọ ihe a is no longer safe, ha nwere ike ha kasị ụka etu ha si aka n'okpukpere dị iche iche, they can still pack some of their sacred items. So let me tell you one thing. In every religion, non-altar were sacred items in the altar. Take it or leave it. How were sacred items? No altar also yaburo. Also yaburo Christian altar. Also yaburo Buddha. Also yaburo Hindus. Also yaburo ordinary altar. Every altar were sacred items. They know that altar. Where they keep putting him and worship. Man, obunuzie no ebe filulu. Na that temple or not that cathedral is no longer safe. Na if you name where you can way intruders, where you can the secret, those sacred things. A man how where you can after Kahano Shalofe, a pack those sacred objects to another safe location. You know what I mean? So in every religion, including ordinary, with sacred items, as long as they will go installation, but to a more there, and we'll go sacred things. Onya but I need no more they got for like images. They got for either wooden images or carved images or any other whatever. Those images are brought on more than an ije kwuo okpukpere dị iche iche nwere symbol, a monument. Now, etu aka ọ dị okpukpere dị iche iche, ije goro na Roman church, ị ga-afụ like images of Virgin Mary, you have Jesus, you have other saints, you have Father Tans, you have so many of them. Yes, all the there. You're going to need to Anglicans, you have carved wooden image of cross. You know what I mean? It's a carved image. Now I can tell you that carved image, in every religion, I can tell you, every religion something like symbol. Then one of them were a cross
ụfọdụ enweghị cross, ụfọdụ na-eyi cross eyi, and so there are images. But let me tell you, Chukwu okike bụ onye ike niile si n'aka ya bịa. Those images will to remind you of a particular thing. Achọrọ ka mmụọ gị chịkọọ. Ọ bụrụ na ndị ụka na-edebe cross, crucifix, ha chọrọ ka a draw your attention na-enwere onye nwụrụ n'elu obe for you. Ọ bụkwa nnọọ dị ndị nwere sense, ihe a na-achọ ka akọwala gị bụ na-enwere onye na-etu a that once lived. Now, ọ bụgoro na ije na our families, ihe abụ nwere some families sekpụrụ the head or monument of maybe the patriarch or the nnukwu mmadụ na that family iji wee lụta their great grandfather maka na ọ was a great man. Akpọ isi ma ọ kpọọ the full image as a monument. Ijekwa n'ụlọ dị iche iche ahụ ebe nwesị monument. Yọtara ya? Monuments enwere ihe ọjọọ dị na ya. Ihe eji elota ka o wee bụrụ a remembrance. Ọ gwara somebody nwere ike iwe great personality n'obodo decide to ga-akpọ image dị etu ọnwa. Like ịbata n'Ezilif, ị ga-afụ ebe a gburu Oliver the Cook ebe ha gbara Abanato. Ịbata na Nnewi, ị ga-afụ ebe a kpụ Paul Mike. Because iji wee lota their great son. Ịghọtara ya? What ihe ọjọọ dị na ya? Even government na-akpụkwu images of their predecessors. Ndị chịburu obodo ha firu na ha mere ihe kwesịrị ka eṅomie ha. Ijekwuo na n'Imo stadion, ị ga-afụ ebe akpụ Saba Ọkwara ji. O nwere ihe dị njọ na-ekpo imeji mmadụ ma ọ imeji mmụọ ma ọ bụ onye bigoro ndụ ma ọ bụ onye echeta ma ọ bụ ihe dị n'elu ma ọ bụ ihe dị n'ala ma ọ bụ ihe ekere eke. Ka mmadụ ga-atụ mgbe the Israelites, I think na akwụkwọ Numbers, mgbe ha na-travel, o wee bụrụ na emegidoro duto na nnupụ isi ha, agwọ wee bido taba ha. Ọgwọ Chukwu okike anwasịrị ga-eme eke na imeji ọbụla ma worshipụo ha before me. Onye asịkwara ha ngwa ha ji ekpọ image of the same snake. Ịma na snake tara ha ọkwa eziokwu? Yes. O wee sịkwa ha kpọọ snake of another image of snake. Ha rezie up na onye ọbụla agwọ talụ na bụ snake anya na ọ ga-enwere onwe ọkwa eziokwu? What the Bible? Yes. Todo gosi gị na ọ bụrụ image bụ na ebe the problem dị. Ebe the problem dị, the mindset of onye the person looking at the image. Ka m nwetazie n'ebe ya esi ya. Any image develop, ọ bụ image chi onye ụwa gị, ọ bụ image ndị ichie, ọ bụ image mmụọ ọbụla gị na-eso ọwụ arụsị ọ bụ whatever. Bear it in mind that why you kept those images in front of you is to ịchịkọta mmụọ gị ọnụ ka i wee feel the presence of which mmụọ ịnọ n'ihu ya. Ka ọ bụ ọsọ abụ as a symbol. You understand? Ịchịkọta mmụọ gị ọnụ wee gosikwa gị n'ebe a wee sacred place set aside for spiritual meditation. But ọ pụtara that you are worshiping that person or what that image represents. Let me tell you, Chukwu okike onye kere n'igwe na ala bụ the unmovable mover. Onyanwa onye kere ụwa, ihe niile dị n'ụwa, ike niile si n'aka ya bịa. O kesighị ike niile, ma nke si n'elu ma nke si n'ala ma nke si na mmiri ma nke ihe ike niile ahụ nyawa ka ha ncha. They all giving account to him as the unmovable mover, the creator of the whole universe. So when ike niile, every power flows from him. Whether my nke kpọrọ nke ọma ma nke kpọrọ nke ọjọọ, all power flows for him. However, the way you choose to use that power, or for the upliftment of man, or for the downfall of man, is that one concerning you. You are the one that will give account how you use that power. Many powers in the spiritual realm for the benefit and upliftment of man. So, ọtụtụ ndị mmadụ na-tap that power for evil doings. You understand? So, etu a ka ọ dị. So, Chukwu okike bụ ike niile si n'aka ya bịa. Whether bụ ike ahụ ya na-asị n'ike ekwensu, nwere ihe ọbụla ekere eke ma ọ bụ mmụọ ọbụla na-enye Chukwu na mmadụ ozi, ike ya esiro n'aka, it depends on the power of the one source. So, all powers are one. Ike niile si n'aka Chukwu. Then, ihe ejizi ike ahụ mee determine whether ọ dị for or dị evil.
Now, when or before any image, are you seeing that image or what the image represents as the unmovable mover? Now, ihe ọbụla ị na-afụ that way you're wrong. Ọ bụrụ na ị na-afụta that whatever the image represents as Chukwu okike kere elu ka na ya wrong. Mana ị na-afụta ya dịka angel nke Chukwu, onye na-enyere gị aka, interceding for you, helping you to achieve your aims, helping you buru ahịhịa gị wee bujere Chukwu okike. Fine, you are in the right track. Can go on one thing, man. Gịnị worship? We are not worshiping them. Worship bụ also the game when any other God before me, meaning when I chose ị ga-asị na ọnyanwa bụ chikarịchalana debezie by the side. Ọ ga-abụrịrị na ọnyanwa bụ the unmovable mover. Ịghọtara? Ihe nwere ike inye gosi na even na akwụkwọ ndị ụka ọ sị na anyị Igbo obere chi ya small gods. Mmadụ bụ chi bịa, ọgọ bụ chi onye. Ịghọtara? So na ndị angel nke Chukwu na-agagharị na-eme mma. You don't need to see them as no how about the spring God. The spring God is one. So ihe abụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi. You reference them. Nye ugwu dịrị ha etu mmadụ si akwanyere ugwu. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ịfụrụ nna gị n'anya ma ọ bụ ya friend o wee sị gị gị bụ nwaanyị nọ na di gị gbawa n'ilo and you heed the advice and start doing it, you are worshiping that your friend, you are worshiping that your father. Onye ọbụla dị tere gị alụ iji maka ka imeta onye anwa mma wee daa iwu Chukwu okike, you are worshiping that person. Onwe ndị na-worship ego, onwe ndị na-worship di. Example, o nwere one woman ọ na-acha atị m sị na di ya na ya na di ya mana di ya na-alaiki karị ka ha na-enwe mmekọ from the anus, make ya with anus. You see, this man does not love you. So now the man gwara ya na ọ dị alaiki isi n'ebe emere ka esi na-eme not from that place. Then you see na onye a ga-edestroy that. They hope that onye a diabolic. No get destroyed. By the time all destroy your health wise, he will leave you and go and marry another person. Because sometimes you will start smelling. You know what I mean? So if you obey such husband, you are worshiping your husband. You could be worshiping your husband, you could be worshiping your wife because she is beautiful. So whatever that will make you to go contrary, or because of the you are worshiping her. So whatever you are worshiping that will make you to go contrary to the will of God is what you worship. I want to where you get in. I'm not before any carved image. Manage your beginner and maybe your 10 commandments. Yeah, you don't care. Well, that 10 melody, you don't care about 10 commandments is what you worship because that's what you give the highest respect. Because if you love me, keep my commandment. I want it from Nana making the be womb. You know that? So if you love God, and therefore they are not with the unmovable mover, only with the supreme head, then you don't need to obey any other thing than you have the contrary. So you will. No, we will not ask you to go contrary to the supreme law of Almighty. Yes, again, you can call upon them to assist you. Makana, you abide by the rules, follow the normal process. You don't need you got Mr. President. Go to agency or create power holdings. I mean, our holding, I will never go to through that channel. Ihe na-achọ walk batabegi elu aka. Ịghọtara ya? So etu aka gọọmenti Chukwu okike na throne na-enesi glory n'otuto. So ịchọ goodness of life, you follow danger ya ndị wọrụ ya ndị wụ n'afọ maka goodness of life. If you want to benefit from government goodies offer, then follow the agents of government. I will not loan get your general bank. Follow normal down process. You will benefit from government loan. So you have the process.
Etu a o si dị agwara m under earthly governance will prototype of what is happening in spiritual. So while we are following the our chi anyị na mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi bụ ka anyị nwee ike benefit maka na ha amadugo how things work in the spiritual realm where we cannot see with our eyes. So those entities of power, all the 4 cardinal points that all na-ejere Chukwu na mmadụ. So we align with them because example, o nwere ihe nwere ike inwe problem inwe. It might come to me or maybe nwere ike ịbịa to me, but it might go to my wife or go to my mother. Once you convince these 2 people and they approach me, present your problem to me, I might listen to it and solve your problem. Or I can even, when then I've been at my house or only where financial needs, or when you go on walk or you see where them, or when you go to one woman, then what I must be okay. I need to meet for the person. Would they go there to you? That's how it works. So some of the things in Ayo, once the entities of power say na ya go. Here we have problem. Or how you budget to the channel. What our feedback? Come and solve your problem. So we are not worshiping them as their God. Now, veneration, level of veneration differs. Does not mean they are worshiping him. Yes, due respect. Makara mother. Only able to show the then, they are worshiping him and kia. For that reason, you are not worshiping him. Now, other ones. So you are not worshiping those Alhaji. But all respect in your Alhaji. Etu agodi kuni for Yoruba or for a car or bend the other more Masarana. Other worship him on if his excellency a governor, a bar war down. Or what he call but he have to do it. So you are not worshiping them. But in your respect, Agwanange, now respect were 3 levels. Or rather, Ugwana were 3 level. Then when Kabolo, Dulia, we hyperdulia, we latria. Now, Dulia, Bunkane, Madune, Madi Pie. Then no can say that Opa DNA when they call political appointees. Then the hyperdulia, Noka. Entities of powers. More the Nigeria to Mados. Now, Latria was in Kili and you work it only can this here. So, Iobuni in Sobolobona to the extent to the way die would. So, Ime Tua, you are not worshipping those calf images. Those calf images you go well or Taragi. Okay, but to draw your attention, go be Chicon, go be Gareda Basa, or what they represent, and to give honor to whom honor is due. Even without those calf images, the spirit still exists. Even without those calf images, like in Bendo Chabial, they made away with some of our calf images, does not mean that the spirit is no longer there. Oh, yeah, but our we don't follow how things work. If you go work with those calf images, then you have not done the anything because the spirit adultery na be more. So can you say know it that we are not worshiping any carved image. No, we are carved image or any decorated altar. We are not worshiping them. We are presenting our prayer requests to them. Kabuda ya we buteze Chukwu nke pụrụ ihe niile. Eji m n'aka na nkọwa akawa ngolugi go ya adapt to maka na if for any reason I decided to carve the image of my late father, does not mean na njedebe ajebe does not mean na worship. No, not to remember onye ọbụ. Now if for future maybe I envision my children decide that Eze-Ana was a great man. Let's carve his image. That does not mean that they're worshiping me. No reference. Send them a message in our WhatsApp 0805-78-37672. Mobile Chok, I buy a family. In the next video, to study and does. Yeah, guys, yeah. For all the question in the